akpọkuo nchi m sị ya binie, akpọkuo m mmụọ nọ n'obi m sị ya binie. Eze ndị eze ọmarịcha Chukwu na-eme ọmarịcha ihe. Asị m unu binie, chi nwaanyị ka asị gị binie, nwaanyị na-eficha anya mmiri asị gị binie, nwaanyị na-asa ebere asị gị binie, nwaanyị na-egbo mkpa asị gị binie. Na tata na Chukwu na-eficha anya mmiri ya eficha gị anya mmiri. Onye na-eme eze ya eme gị eze, onye ya eme gị ọgaranya ya eme gị ọgaranya. Ndị asị ka aghasa marriage anyị, ghasanụ ndụ onye ahụ. Marriage ọbụla aghasara aghasa, marriage ọbụla efu peace adọzi, marriage ọbụla udo adọzi, marriage ọbụla na-echeki echeki. Asị na marriage ahụ peace abatago, asị na peace abata na marriage gị ahụ. Marriage gị ahụ asị na ihe ọma agaghị eme, marriage gị ahụ asị na ị gaghị ekuru nwa gị, asị na ikurugo nwa gị. Ebezina akwa na chi gị nọ nso. O nwego ndị nọ n'obodo oyibo for many years. Ị nọ n'obodo oyibo, ịma ma ọ gị nataba anata ka mma, ịma ma ọ gị nataba anata ka mma. Asị na ị gaghị agba aka nata, ị gaghị agba aka wee nata. Ọ bụrụ na n'obodo oyibo na ị gaghị agba aka nata, obodo ọbụla ị na ị gaghị agba aka nata. Asị Chukwu na-eficha onwe ogbenye anya mmiri ya efichaghị anya mmiri. Chi onye ọbụla makwanụ ka o si wee dịrị ya. Asị na chi gị ya bịakwa bịa ficha gị anya mmiri. Ihe na-ekwu tata bụ na ị gaghị agba aka nata ọrụ oyibo. I don't know your problem. Mana ife ọbụla ị na-agabiga, asị na ya achọ ya na ị gaghị afụsie. Onye si na ya aka ụta, asị na onye ahụ ya aka ụta. Onye si na ya ebebe alịlị, onye ahụ ya ebebe alịlị. Onye si na ya na-ata ikikere eze, onye ahụ ya na-ata ikikere eze. Asị m ihe ọbụla ị tinyere aka na ọ ya na-agasịrị gị agalị. Ndị na-eri nri nlọ, asị na ị gaghị erisi nri nlọ. Ndị na-eri nri nlọ, asị m na ụlọ agaghị erisi nri nlọ. Asị m na taa ihe mmụọ nọ n'obi ma mere ndị pụtara efi na aba, anyị emere gị ya, anyị emere gị ihe ọma karịchaa, anyị emere gị ihe ọma karịchaa, anyị emere gị ihe ọma karịchaa. I don't know ihe ị na-agabiga. Ọ gị nwa ma ihe ị na-agabiga ya agwachigo mere gị ya. Open your mouth and talk. Ọ gị nwa ya eji ọnụ kwuo okwu abịa na mmezu. Asị m ihe ọbụla bụ ihe ị na-agabiga, ihe ọbụla na-eti gị akwa, ihe ọbụla na-eme gị oge ọbụla ị nọ n'arịrị. Asị na tata na ọ gaghị abịazi, ị achọ ya ị gaghị afụzie. Onye ọbụla na-akọtọ gị na mmụọ na-akọtọ gị n'ife, onye ọbụla na-akọtọ gị na mmụọ na-akọtọ gị n'ife. Asị na tata onye dị otu anyị eji anazere mmiri. Onye ọbụla na-akọtọ gị na-ekwutọ gị, onye sị na ọ gaghị adịrị gị na mma, ọ gaghị adịrị onye ahụ na mma. Akpọkuo nchi m sị ya binie, akpọkuo mmụọ nọ n'obi m sị ya binie. Eze ndị eze ọmarịcha Chukwu na-eme ọmarịcha ihe. Asị m unu binie, chi nwaanyị ka asị gị binie, nwaanyị na-eficha anya mmiri asị gị binie, nwaanyị na-asa ebere asị gị binie, nwaanyị na-egbo mkpa asị gị binie. Bịa fichaba na anya mmiri, bịa fichaba na anya mmiri. Gbobere na anyị mkpa anyị, gbobere na anyị mkpa anyị, gbobere na anyị mkpa anyị. Ife ahụ nke a na-asị na anyị agaghị afụ ihe ọma, asị na ya afụ ihe ọma. Ife ahụ nke anyị na-asị na ọsọ akwa ka anyị na-ebe, anyị agaghị ebezi akwa. Ife ahụ nke a na-asị na ọsọ akwa ka anyị na-ebe,